No, na Anambra State government mesi some shop na building material ogidi and electrical pass Obosi. You understand me? Ịma na sometime o nwere ike na-akọwara gị ihe ị yara aghọta the reason nji ekwu ya. Ịghọtago because oyimudu jem ozi na ife so. And m ga-repeat kwa ife a na-ekwu again. Ị watch ya na from Punch News ebe ọ sị that na Anambra sees shops in two markets for 2 weeks over sit at home. Do you understand me? So ikekwa ọ bụrụ ndị ka na-obey the law of ndị non-state authority na southeast. Do you understand me? The illegal. Do you understand? Now government now have to step forward to come and ga-akwụsị that sit at home. Some people cannot comply with that sit at home. Do you understand? But ebe ị kara ị na-comply na sit at home ma ọ bụ that ị nọrọ n'ime afịa, you can do whatever you want. Do you understand me? Mgbe ọbụla ị ghọtara that na any market ọbụla ị na-afụ na Anambra State, no government dị in charge of it, ka ị ga-aghọta ife a na-ekwu. Ihe inwe bụ structure, ọsọkwa ya bụ that na onwe shop igo n'ime afịa. Ife inwe bụ structure cement na block, that land belongs to government. And ọfụma ka ọ dị n'aka ikwu ife ga-eme dị. Anambra State government bụ ya landlord, ya the owner. Ọ bụ eziokwu ha yara agwaghị na ya apụta afịa ma yara apụta afịa, mana the legal directive ha tinye nwere ike ime ga affect like ụdị afọ a na-eme kịta. Anambra State government nwere ike ịnọkọta sị that okay na fa chọrọ ị na-abịa inspection na every market ọbụla na fa na-control na Anambra State, and fa chọrọ etinye Monday ahụ, every Monday afọ ọbụla fa gagharịa na line amakịarị gị ya na shop a mechikwara emechi. They don't want to know na ị bịara echi na ọ na-ebịa. They don't care about that thing. The next Monday fa abịakwa, the next upper Monday ha abịakwa, then ife ya adịrị abịa ha nwa bịa isi ihe the shop asị na mmadụ ada anọdị igwe gbagharịbazie na ihe nwere right ịgwaghị mgbe ya mgbe gị na afa gidiere ya baa court ka ị ga-aghọta that na ife ị na-abụsịsị bụ asọ mmiri. Ịbanye court, ama m ihe nji awọpụta ebe a na m agwụ nke bụ eziokwu. Gị na Anambra State gọọmenti tiishi na court enweghị interpret eleghị some certain things. That is ị mara that na ọ bụrụ ọgụ niile ka a na-achịpụtara anya were anụ na o nwere ife ya awọ bịakwute gị like this, ya apply ya wisdom and ya common sense settle all the thing. Etu a kịta na-abata n'ime afịa si jee shop gị. Do you understand me? Iwe jebe n'ọka gị na fe wee gidibi ya o nwere ike 1 week or 1 month emepepe the shop. Kedu onye na-eri ofu ya? That market ị na-afụ na ka school, every government school